mmadụ bụ otu nkume nwere njedebe nke na-agbawa obi na. Are you aware that in Igboland, in Igbo culture, the living pay homage to the dead? The living visit the dead in their resting place, pray to them, ask for one blessing or the other with some materials. In this video, Nze Tobe Osigwe, Ikolommụọ, led us to visit late Dr. Dozie Ikedife, Ikenga Nnewi, one of Igboland. Stay tuned to this video. As you watch as everything went down, you are going to learn so many things about Igbo culture today. Ebili nnugharị ọgwụgwọ anyanwụ ọdụda anyanwụ n'ugwu na ndụda oge ndị nọ na ama ụfọdụ nọ na-akwa chi na-efolu ndụ na-ejikwalụ ndụ Fushi arọ ndị izu ọgụ onye mere omenala ọtọkwa ụtọ akwanye dị ike na-arụ arụba agụ enedike anya pụọ ọgbụgba onye ọtụtụ mba na-eṅomi tata ibe egwuregwu jiri ju ebe niile onye fe eze eluo ya aka otu esi eme n'omenala Igbo nke kwadobido mgbe ị nọ ebe a wee na-asị ka ijiri izu wee chọọ anyị mma jiri ọjị wee na-adịrụla anyị ndị doro Ise. Jiri edo wee mee ka o wee doola anyị Ise. nsinekwu ose na anyị chọrọ iso na mgbe ịdụ ndụ n'iso na onwe ife anyị ekwue n'ala Igbo ka a ghara ịkpọ ọnụ onwe ife anyị ekwue na Nnewi ka a ghara ịkpọ ọnụ anyị wee na-ekwukwa anyị wado nọ ndụ nyere anyị ike ka anyị wee soro n'onye kpụ igwu ka ewu na-eso ekwu nkwụ ọkụ na nkwụ ọkụ ka eji ekwu okwu ike o wee sị ka ị na-agọdola anyị ịfụna nke ebe niile si wee do anyị wụ Igbo ya amụghọzi aka nne ya amụghọzi aka ekpe nwanne amụghọzi nwanne ọ dị mma nne anyị aka n'ọkwụ n'ụtọ ka atọọlụ wee tọta ife na onwekwa ife si were okwu wee seta anyị wee nwee obi nwanne si na ana mmụọ wee dewela anyị godowela anyị ka anyị wee Igbo wee ghọta ife na-eme anyị ụkpụrụ ọkụ ekpere ka m na-ekpe nwe ụkpụrụ nke mma na nwata ka nwụ na-asa ahụ n'afọ n'afọ wee sị ka ị godola anyị n'ọnụ godola anyị na-eke godola anyị n'oye godola anyị n'afọ godola anyị na nkwụ n'afọ n'anụ ụbọchị n'anụ si n'otu a ka m na-ayọ na-ekekwa ya na-ekwuwa ọkwa nso ofu ugboro ka m na-arụ ụfọdụ mgbe ị nọ ebe a mana ofu ugboro ahụ na m ahụ echefu
ọ ife nwute na m amaghị oge ọ na-ewute ndị mana nkata niile ya kpara na ndụ ọnụ nkwa nkata ya akụziri mụnwa nọ ndụ ụmụ maka usi emenye simewe na odi na abụ na ndị eli anya sị ka eji akpata ife a na-eri n'efifie daalụ nna anyị ọ fọrọ mmụọ mgbe m bịabụla abịa na Tobe Osigwe nkịta agazi nke Eze Ikolommụọ na mechigo Ọzọ Nnewi wee detu Ikenga Nnewi afa sịrị nna anyị daalụ Eze Ikolommụọ. Kata nara kwasikwa nege kanukwu ọzọ nụrụ n'obodo Dr. Dozie Ikedife Ikenga Nnewi. Wow. Ikola na-etili ndị mmụọ. National conference. That's all national conference. He was once a commissioner. Yes. Commissioner for Economic Development and Finance. It was first of all for economic development and later big portfolio. Historical museum. Museum. Nnewi n'Idige. About how Naive. as in impressionable one but it's still that same year can be done my journey into the ordinary man I'm on no few months before then man I'm not done yes easy for the na do more interested with nkata aina all the people in case we should look man I did my mind dey do there to comprehend my that is the mistake no Igbo ya dey to hit na if you know you have some paraphernalias of the cultures around him so that to get acquainted and when the person start believing those misconceptions that they say that these things are demonic, these things are satanic, but assuming you are acquainted to these paraphernalias while you are growing up, you will hardly buy you hardly buy those narrative, contrived narrative about it. The two of us promote. I don't like it, the simple life. In the hotter spirituality, always go for simplicity. Mbate batabe o kwa kiji batabe. Amanda ni mwe oga tumo ajipe de na haya baba. No. Aka video le video. Sekola. La tene kan na ma sele na. Oye dia tu na ma ka jara ni bene. Waya na. Because I'm at the man. Respect my father call me a fool. And if you men know what my age in the video for me. That's my secret. I really about that work and you. When the devil, Ikenga Nnewi, all the way, and another year. Therefore, in the Uganda, Amasiana, Ham. In my sleep. And I'm balling up with them more, and I'm balling them. Okra head or Yahoo wine. Yeah, okra head from Ireland. That's the way I get there. I knock up on the and the black and the event things. I have a telephone. Yeah, my son, I have a telephone.
Eze Ikolommụọ na ọ ga-ama ndanda iti aka ma abịa na mmezu Eze Ikolommụọ ya ejideki anyị na-asị ebe ị na-azọ anyị bara na-ekpe ka anyị na-azọ ya otu isi azọ anyị okwu njiria ka onye eke na no Ikenga Nnewi mbọ mmadụ azụmaka ọ gbakwara ịnọ na-eji ha taa Jizọs wee wasụ anyị ata n'ike. Ekenekwa m na be nna m Anaeze Ọbụọ ogwugwu Amọbịa ogwu nkwụ ọkụ na-ekene ife dị n'obi a ndị agha afụ anya mmụọ niile kwụwara obi a mana nnukwu mmadụ ahụ esi n'obe n'obi apụta nnukwu mmadụ apụta anyị enwegoro nnukwu obi tupu obodo ahụ nnukwu obodo ha enwegoro oke mmụọ mana ife na-eme ndị mmadụ ọnụ oluzie ha echefu ife mere ha ji wee dị obodo ndị ahụ agbadawa akwa maka mgbada na-adụ gradually ọha ụbọchị agbala atụ ka ọ na-ada ọha ụbọchị agbala atụ ka ọ na-ada mgbada na-adụ gradually na onye ya mere mmadụ ejighị ekweta na ife emewe dị ya tiri o mebichazie kpamkpam wee kweta na n'okwunu ideji obi a ọkwa nnọọfọ ụmụ enem dị ekenekwe m ọnụ ekwonye ebe nwa na I'm doing a film this year, film on Igbo this year.